Akwụkwọ nke Mak, isi nke 5. Ha wee bịarute n'akụkụ nke ọzọ nke oké osimiri, ruo n'ala ndị Gadara. Mgbe o si n'ụgbọ mmiri pụta, otu nwoke nwere mmụọ na-adịghị ọcha bịakwutere ya, onye na-adịghị ike n'etiti ili, onye bi n'ime ili. Ọ dịghịkwa onye pụrụ ike ya, ọbụnadị na agbụ ígwè, n'ihi na mgbe a na-ejikarị agbụ ígwè na agbụ ígwè kee ya ọtụtụ mgbe, ọ dọwara agbụ ígwè ma gbajie agbụ ígwè. Ọ dịghịkwa onye pụrụ ịchịkwa ya. Ma mgbe niile, abalị na ehihie, ọ na-akwa ákwá n'ugwu na n'ili, na-etikwa onwe ya nkume. Mgbe ọ hụrụ Yeshua n'ebe dị anya, ọ gbara ọsọ ma fee ya ofufe. Na o tiri mkpu n'olu dị elu sị, "Gịnị ka anyị ga-eme, Yeshua, Yeshua, Ọkpara Chineke kasị elu? Achọrọ m ka ị ṅụọ iyi nye m site n'aka Chineke na ị gaghị ata m ahụhụ." N'ihi na ọ gwara ya sị, site n'ahụ nwoke ahụ mmụọ na-adịghị ọcha. Mgbe ahụ nwanyị ahụ jụrụ ya, "Gịnị bụ aha gị?" "Aha gị?" Ọ zara sị, "Aha m bụ Legion, n'ihi na anyị dị ọtụtụ ozugbo." Ọ rịọrọ ya ka ọ ghara ịchụpụ ha ma mpaghara ahụ. Ma n'ugwu e nwere ọtụtụ ezi ndị na-ata nri. Unu niile rịọrọ ya sị, "Zipụ anyị gaa n'ebe ezi nọ, ka anyị wee banye n'ime ha." Yeshua na ndị na-anaghị achịkwa onwe ha kwere ka ha bata. Mgbe ahụ, mmụọ ndị na-adịghị ọcha pụrụ wee banye n'ime ezi ndị ahụ. Ha wee si n'elu oké osimiri tụba onwe ha n'elu oké osimiri, ihe dị ka 2,000. Ma e jidere ha n'oké osimiri. Ezi ndị ahụ wee gbaa ọsọ, wee kọrọ ya n'obodo na n'ime obodo, wee pụọ ịhụ ihe mere. Ha wee bịarute, Yeshua wee hụ onye ahụ nwere nkọcha ahụ, onye nwere legion, ka ha nọdụ ala, yi uwe, uche ya dịkwa mma. Ha wee ju ha anya. Ndị hụrụ ya kọrọ ihe mere onye ahụ nwere nkọcha ahụ na ndị na-azụ anụ ezi. Ha wee malite ịrịọ ya ka ọ pụọ n'ụsọ osimiri ha. Mgbe ọ banyere n'ụgbọ mmiri ahụ, onye ahụ nwere nkọcha ahụ rịọrọ ya ka ọ nọrọ ya. Ma Yeshua chọrọ, ekwela ka ọ bịa, wee sị ya, "Laa n'ụlọ gị, gakwuru ndị enyi gị, kọrọ ha ihe ukwu Onyenwe anyị mere gị na otu esi mere gị ebere." Ya mere, ọ pụrụ wee malite ikwusa na Dekapolis ihe ukwu ndị Yeshua mere ya. Mmadụ niile wee nwee ihe ijuanya. Mgbe Yeshua lọtara n'ụgbọ mmiri gaa n'ụsọ oké osimiri nke ọzọ, nnukwu igwe mmadụ zukọrọ ya nso. Ọ nọkwa n'akụkụ oké osimiri. Ma lee, otu n'ime ndịisi ụlọ nzukọ bịara, onye aha ya bụ Laịrọs. Mgbe ọ hụrụ ya, ọ dara n'ụkwụ ya, wee kpee ekpere ozugbo sị, "Nwa m nwanyị dị n'ọnwụ. Ana m arịọ gị ka ị bịa bikwasị ya aka gị ka o wee gwọọ ya, ma dị ndụ." O wee soro ya gaa. Ọtụtụ igwe mmadụ wee soro ya ma jupụta ya. E nwere otu nwanyị nke na-arịa ọrịa ọbara ọgbụgba afọ 20. Ọ gwọrọ ọtụtụ ọrịa ma meso ha ihe niile o nwere, mana ọ baghị uru nke ukwuu. Kama nke ahụ, o tolitere mgbe ọ nụrụ maka Yeshua. Ọ bịara n'azụ ya ma metụ uwe elu ya aka, n'ihi na ọ sịrị, "Ọ bụrụ na m nwere ike imetụ uwe ya aka, m ga-agwọ ya." Ozugbo ọbara ya kpọnwụrụ, o wee nwee mmetụta n'ahụ ya na a gwọọla ya n'ọnya ahụ.
Ozugbo ahụ, mgbe Yeshua matara n'onwe ya ike nke si n'aka ya pụta, ọ tụgharịrị n'ịchụ nta wee sị, "Onye metụrụ uwe m aka?" Ndị na-eso ụzọ ya wee sị ya, ị na-ahụ igwe mmadụ na-awakpo gị ma na-asị, "Onye metụrụ m aka?" O lere anya gburugburu ịhụ onye mere nke a. Nwaanyị ahụ tụrụ egwu ma maa jijiji n'ihi na ọ maara ihe mere n'ime ya. Ọ bịara daa n'ala n'ihu ya wee gwa ya eziokwu niile. Ọ sịrị ya, "Nwa m nwaanyị, okwukwe gị agwọọla gị. Laa n'udo, gwọọkwa ọrịa gị." Mgbe ọ ka na-ekwu okwu, otu onye si n'ụlọ ahụ onyeisi ụlọ nzukọ ahụ bịa sị, "Nwa gị nwaanyị anwụọla. Gịnị mere ị na-enyekwu onye nkuzi nsogbu?" Mgbe Yeshua nụrụ okwu ahụ, ọ gwara onyeisi ụlọ nzukọ ahụ sị, "Atụla egwu, kama naanị gbapụ." O kweghịkwa ka onye ọbụla soro ya ma ewezụga Pita na ndị ngwọrọ na ndị enyi ya, nwanne ya nwoke. Ya mere, ọ bịarutere n'ụlọ onyeisi ụlọ nzukọ ahụ ma hụ mkpọtụ na ndị na-akwa akwa ma na-ebe akwa nke ukwuu. Ọ banyere wee sị ha, "Gịnị mere unu ji na-echegbu onwe unu ma na-akwa akwa? Nwatakịrị ahụ anwụghị anwụ, kama ọ na-arahụ ụra." Ha bara ya mba n'ihi na ọ tụpụrụ ha n'ihi nkụda mmụọ. Ma ọ kọrọ naanị nna nwatakịrị ahụ na nne ya na ndị ya na ha nọ wee banye n'ebe nwatakịrị ahụ dina, wee jide nwatakịrị ahụ n'aka wee sị, "Talita kumi," nke pụtara, "Ana m agwa unu ka unu bilie." Ozugbo ahụ, obere nwa agbọghọ ahụ biliri wee jee ije n'ihi na ọ dị afọ 12. Ha wee nwee ihe iju anya nke ukwuu. O nyere ha iwu ka ha hụ na ọ dịghị onye maara ma nye ha iwu ka ha nye ya nri.